mgboyi na anyị na-akpụcha ọrakụ ya eweta n'ịghara eli nri n'aka anyị ihe eweta ụbọchị ya ka anyị na-akpụchaba so na anyị na-akpụcha obugu esi ọrakụ nwoke ọrakụ nwaanyị ma ihe ọbụla ihe eri eri nke ọbụla anyị emetụ anyị na-akpụcha ya oge anyị na-akpụchapụ ọrakụ adị n'okwu mgboyi azụbụchi amaka okoye esi na anyị na-amụchapụ ọrakụ anyị sịkwa otu fụọ ọrakụ ka ọ fụọ iwe ọkụ iwe ka anyị na-etinye ọkụ iwe ga-adụ na ndụ dị n'etiti gị na nwa amaka okiwe edu ka anyị na-etinye ọkụ ka iwe ya na-adụ n'etiti gị na na-agba ume ndụ ka ya na-ekunye nke ọ bụla ọ na-eme ka ọ na-agazi ili ya nke mma agbazinye ihe anyị kwuru na ọwụ ka ọ ga-adị ele anyị sikio ka ihe esi mmiri n'ọbalị isi ọbara agụba n'anya ruru anyị na-arịọ dị wuchi na amaka okiwe nwa bụ n'okwu mgboyi nke emetere ma nke anyị emetere ka ị nagide mezie ya ka ọ dị mma ọ na-eme wee ejije ihe mkpali amụrụ ya ka ọ na-eme ka mkpali amụ ya dịwa nwoke mma dịwa nwaanyị ya mma ebe ọbụla ọ na-egwu iwe ọma mere si emebizina iwe egwu emebizina anya bụ ihe a na-ayọ gị wuchi ewu nwadịmokwu mgboyi ọbụna aka ajọ mma ọbụna aka ajọ mmadụ a sị ka iwefu isetọfụwa bụ ndị ile aka na ndụ ya were ezigbo dị chọọ ya mma were ezigbo nwa chọọ ya mma onye na-arịọ na-arịọ dị wuchie onye ekele nwadịmokwu mgboyi anọ ya ruo iwe ka a na-ezeri n'abanye ahụ tupu amaka nwarụ na ọ na-enye gị wuchie nri tata bụ oye a sị ele ọ na-enye gị nri tata ka iwe do na ndụ ya ịghachi ụlọ ya ndị ilo kacha ụlọ ilo nwoke na ilo nwaanyị si na anyị na-eze gị iwe ebe ọbụla bụ iwe onye eweta nseke ọbụla na-eweta okwu na ụka ọbụla na-eweta agaghị n'iru ọbụla na-eweta na iwe ọ na-eme na ọ na-ebe akwa ka oke elu ya aka na ọka eluru ya aka a sị na ọnya ka a na-eze gị iwe tata na ọ ga-adụ nnekwu oke elu ya aka o wee sị na tata na isi agha azị awụ ya iri ibele ga-afịa n'ihu anyị si anya ose na-abịa ya abụghị odo n'ihu anya ghara abụ ajọ iwe na-ezigbo iri iwe ọma ka anya ya na-abụ ọnụ ya ekwuteli ya mma ọnụ agha na-ekwuteli ya iwe ọma ọnụ agha na-eweteli ya iwe ọma anyị si ọya awọghị ana aka nkụcha isi ya ana o buru esie ike ka na ike ọbụla ọ nọ na iwe ọma mere si lotere ya n'iwe ọma ụkwụ na ije ya abụ odo n'ihu ka ọbụla ọ zọnyere ụkwụ ya bụrụ iwe ọma lụrie aka na eke alụrie n'oyi alụrie na abụ ya alụrie na nkwọ anyị si ọ na-eme n'iru na ọ ga na-anọ n'azụ na-eme n'azụ na ọ ga na-anọ n'iru ọmụma aka ukwu na ana ndụ ya anyị si na elu anyị kwuru n'isi ka anyị kwuru n'isi onwe anyị si kwuo na ọra nọ n'obu na anyị kwuru eke oye abụọ nkwọ wee si gị nwa adịmokwu mgboye ka ịbata na ngwube egwu ọnwa bụ ka ị bịa lie ihe na ọmụwu chi bụ ụzọ nwa nwa oyi egwu ọnwa bụ mmiri enwe ile ọzọ igbo ndụ ka ji ọgwụgwọ ebe na aja Egbenamma Ejiegbundiilo na ọmụ na-akwụdolu nwa ya enye gị nri n'ụbọchị tata anyị si mmalụ mee ebe ile ọ na amara wee nye gị nri nabata mala ile ego na nsọ ọyịba anyị kwuru na gị na nwa ya adịkwa n'igbo dị n'oyibo na ọyịla anyị kwuru ka ịbata lie ihe ọ ka anyị kwuru ka ọ ga-adị anyị kene nwadịmokwu mgboyi anyị ekenekwa nwadịmokwu mgboyi nọọ nzu ka anyị ji n'aka anyị na-amarụ nzu si gị bata ka ilie nri na eke anyị nọ n'isi nwa ewu amaka okiwe anyị si nyewe amaka okiwe ojiji aghara egbue onye abịa aghara egbue iwe ọ na-eme ya na-agazilie otu aghara agbụ ya otu a nara agba mma ekwu iwe ọbụla ọ kpọrọ anyị ka ọ lee iwe ejije ka ọ na-eme iwe mkpali amụ dị ije mkpali amụ ya dụwa nwoke mma ya dụwa nwaanyị mma ya dụwa obele mma ya dụwa nnekwu mma ya dụwa ikwu na mma ya dụwa ije na mma ka ọbụla ọ nọ mee iwe egwu
a sị m nwoke nwere obi aṅụrị onye nwere na obi aṅụrị abagokwe sizin ya bụ sizin a abara a sị iru ọma kpọrọ ya kọnekshọn bịara aka na ya bịara n'aka ekpe wee na ezigbo di gọzie enyi were ezigbo nwa gọzie nwa nwoke na nwaanyị ahụ iwe ọ na-ayọ unu tuwe na ugochi etulie na ugochi tulie mmadụ na mmadụ enwere ntụfu ya n'ọnya ka ya na-ayọ a sị ebe ọbụla ọ ga-eje a sị unu kpuchiterie otu ghara egbu ya n'otu a nara agba mma ekwu n'ọnya bụ ayọ ọ na-ayọ unu na-ayọ gị wuchie na ihe ọbụla onye na-eme ihe mere onye si na chi wesị n'ọnya ka o ji akpọkụ gị nwa adụmokwu mgbe oyi idurie echevie na eke durie echevie na oye durie echevie na arọ durie echevie na nkwọ anyị si ndụ si ka ọ dị mma iwe ọma ma elewa bụ ndụ ajọ nseke nwoke ajọ nseke nwaanyị ilu ezinụlọ agha ezinụlọ agha obodo agha ngwuru agha ikwu na ibe aghara elu isi agha ndị onye na ya na-abụ na-alụkọ ọla aghara elu isi na ndị na-ejeli ya ije ndị na-ejeli ya aja ije ndị na-eje agwọ ọlịa ọgwụ ndị na-atụ ya nsị ndị na-atụ ya ọgwụ a sị m o mete ya evu onye ọ gbawa nje o si na isi ya na-awa aja owelu nke chụọ n'ọnya bụ ọrụ ọ na-agọ anyị na-agọ ọlụ ya bụ Amaka Okiwe wee na-ekwudolie na-emeli dị wuchi ewu ndị ichie asị gị chile ezumezu niile ọra agwụ gị na ya na-abụọ ya ọra arụbụ na-agụ ka ị bịalie iwe ọra ndị otu ọgbanje ndị mmiri ka ị bịalie iwe ogwugwu unu bịalie iwe akwali ọmụmụ lie na iwe n'ọnya ka a na-ayọ unu na ojukwa na ogwugwu ọṅụrụ udo edo ka anyị ji edo iwe ọma na ọ ga-ebu oli oyi na eke ọ ga-ebukwelie na oyi ọ ga-ebuolie na nkwụ anyị si n'otu ọ ghara agbụ ya anyị si n'ọyịla anyị kwu ka ọ ga-adụ ọnụ mmadụ bụ ọnụ chukwu wee si na ọrụ edo ka anyị ji si na ọ ga-ebu oli oyi n'ọnya ka ọ na-ama gị wuchie nwa adụmokwu mgbe oyi ka o buolie oyi eke oyi abụ nkwọ wee si na m ekene gị wuchi nwa Amaka Okiwe si na ọjị ka m ji n'aka jigbo gị na ha na-akpọ ọjị na ọjị ka m na-enye ewu gị wuchi nwa Amaka anyị achọ iwe dị mma nye gị iwe merie iwe dị mma merie iwe chapụrụ achapụ a na-enye ya ọjị n'otu gị wuchie na ọra gị na ya na-akpọ ọjị onye tọọ ọjị n'otu taanụ n'ibe na-aba Chukwu na ndị ichie na ezumezu ọra mmụọ niile gị na ya na-abụọ ya wuchi ya bụ nwa Amaka Okiwe bụ nwa adụmokwu mgbe oyi wee sị na ọjị ka m na-enye unu si mmalụ kpee dunele ọ na-ama m akwa wee kpee dunele ma a na-ele ụlọ agụ na nsọ eji ọjị ọzọ n'aka si na ọjị nke na anyị na-awụ ya si na ọjị anyị na-awafu olu gị wuchi ya nwa Amaka anyị ji were ekwu bụ okwu si na ọgbọ ga-eso ọbọla si na gịnị ya ga-adụ n'Igbo unu ga-adụ n'oyibo anyị si udo obi adụkwa si na anyị evute akụ ịrọ na akụ anyị evute anyị esele ya bụ ọjị nye unu esele ya bụ ọjị nye unu ara obere oke ele ahụ esikwu ndị ọbụla ya kpara ajọ nkata nọ dịka agbasaa anya nwa Amaka na chi ya gbasaa unu na nwa Amaka nwunye achọ iwe mgbasa bịa mee na be ndị a n'ọrụ anyị kwuru ọ bụrụ na o jechee fụta ọrụ ọrala oke nke ya tupu anyị aralụ wee sị na mmanya ka a na-enye gị wuchi nwa Amaka mmanya ka anyị na-enye gị na ọra gị na ya na abụọ iwe a na-ekwu okwu ewu iwe ọma na mmanya na-enye gị ka ị ṅụọ mmanya na-eke n'abanye nwa Amaka ṅụọ onye n'oye nwụkwanụ na abụ ṅụọ na nkwọ anyị si ezumezu ọra gị na ya na abụọ anyị si gị unu ṅụọ ndị nọ n'aka nri ṅụọ ndị nọ n'aka ekpe ṅụọ ndị nọ n'iru ṅụọ ndị nọ n'azụ ṅụọ anyị si olu mgbe alụ na ya ume emekwe n'ihi eyi na ya ọbịa ya egbu onwe na ọ were ajọ ọgwụ o mete evulu nke nwere nke m na-eme n'ọnụ ka anyị na ọpụta owele oke nke ya wee mere n'ọnụ na anyị si na anyị kenele unu mmịa ka anyị ji mmịa n'aka ọnne ọgba anyị flesh na ngwa na mmịa ka anyị ji n'aka mmịa ndị ichie onye ka ọ na-enye unu na mmịa ndị ichie ọ na-enye gị wuchie na ezumezu n'ọra gị wuchie gị na ya na gị wuchie ya a sị gị wuchie nwa adụmokwu mgbe oye ṅụọ na eke ṅụọ n'oye ṅụọ na abụ ṅụọ na nkwọ
ndụ gị na anyị nọ n'aka na ṅụọnụ, ndụ nọ n'aka ekpe ṅụọnụ, ndụ nọ n'iru ṅụọnụ, ndụ nọ n'azụ ṅụọ. Anyị si n'ụlụ na ume na iyi ya kwenie na ibe anyị kwuru o metevulu anyị akaghara aṅụ nke nọ mgbe ọ bịa welu nke ya wee mee n'ọnụ. Anyị si na ọ iwu na oke na nsọ na iwe ọ na-aṅụkwa bụ nke nwa nsọ nsọ ọ bịakwa eme ya ka o wee zuo oke. Anyị ti weta m nnekwu nke mahadum okwu mgbe na-arụgo m na nnekwu ọ na-enyere ya ahụ amaka mmadụ na-enye gị uchi ọ na-enyere nnekwu ọ na-enyere gị iwe chafụrụ achafụ ka imelie iwe chafụrụ achafụ. Anyị si na ihe etigola esogbu onye na ịma iwe bụ mpi ya ịmụ ya karịa ka m nwa na onwe m na ike awele ayọwụ. Anyị si na ịmalibe ahụ bụ mpi ya melie karịa ka ọ na-ayọ. Biko ayọ ka anyị yọlụwo wee sị biko na anyị na-ekwue na eke na-ekwue na oye na-ekwue na abụ na-ekwue na nkwụ wee sị izugbo gị na ya na-abụ ọrụ. Anyị si na ya bụ ndị na-anị ya ka o nyere gị oele onye na-enye gị onye cherie ka ọ baa n'iru ọrụ ka ọ lụtara ego ka ọ dịwa mma ajọ ire akpọzinyere ile asị kabachaa n'ọnya ka anyị kwuru na mụ nwa bụ onye na-akwụdoli enye gị wuchie nri isi bụ ụzọ nwe nwe onye bụ ọnwa bụ na gọzikwa ọnụ m nwa na onwe m gọzie ọra nọ n'obu gọzie ndị wulibe anyị na-eme n'anya. Anyị si ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji adịla ebe anyị kwuru na ka ọ ga-abịa ekene nwa adịmokwu mbụ anyị jecha efụta anyị na-eme nke anyị na-eme. Anyị si iwe mmebi aghara adụ na ndụ ya anyị akwe mmetụta anyị ugbo ebe anyị na-ayọ. Anyị si ugbo ka anyị na-ayọ nne anyị si anyị ekene nwa adịmokwu mgboyi ọnya bụ aja nwa gị na-enye gị ọnya dị ire elu isi were chụọlụ aja nye gị nne ka isi ya eme iwe ọma weterelie iwe ọma weterelie mmeghe ụzọ chụọla ndị ilo ụkọ akọna na-akpịa ụzọ a nwa osi were achụta iwe ejije mkparị amụma ịkarị iwe ọbụla ọ ya etinye aka ọ ga-eme o ji ya na-enweta iwe ọ na-eli ma iwe o ji ya na-enyela onwe ya aka. Anyị si na unu ekwene ka ochi ndụ na-agba mbọ ka ọdịda ọ daa. Anyị si ọdịda wuru nkewa bụ ndụ na ọya iwe anyị na-arịọ ke ochie nwa adịmokwu mgboyi ndụ na-achọ ọdịda ya nwa amaka okiri ọdịda ya bụ nkewa nne ndụ chọrọ ọganiru ya ọganiru ruru ha aka iwe ọma kpọba bụ ilu n'ebe anyị kwuru ọdịda wuru nke ndị ilu ya iwe ọma lụrụ ya aka ọganiru ruru ya aka n'ebe anyị kwuru ebe anyị kwuru ka ọ ga-adị n'ọnụ mmadụ bụ ọnụ Chukwu otu aghara agbụ ya na otu anaghị agba mma ekwu na ndụ si kaba nọgbu onye ọ ga-eji ike nọgbuwa bụ ndị ilu ya. Anyị kwuru n'eke ọ ka anyị kwuru n'oyi ọ ka anyị kwuru n'abụ ọ ka anyị kwuru na nkwụ ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji adị ọ ka o mere ọ ya ga-esi n'ụtụtụ ya na ụmụ ọkpụ ya agbakọta
na-ezumezu ụmụ ọkpụ ya na amaka oke iwe ma ọkpụ si be nne ụmụ ọkpụ si ikwu nne na anyị si na anyị abịa unu na ụmụ nwanne unu ya eliko unu na ikwu unu ya eliko unu na ibu unu ya eliko ọnya bụ ite ka ahụ amaka oke iwe na-esili unu taa oyi anyị si iwe ọbụla ya eweta iwe otu iwe ọbụla ya eweta iwe ọrụ apụ anyị si ya ka a na-atụfu ihe wee si udo edorezie anyị ahụ amaka oke iwe na-esili unu wụ ma ọ bụ be nna ya na ikwu nne ite taa oyi unu gbakọta ka unu rie nne unu liche nne ndị na-adịghị amụsụ adaziri ndị na-aghasala iwe aghasazinala ma nye na udo nye na ịhụnanya lewe na ụzọ ndị na-emebi iri ewu egwu na-emebisi udo na kọnekshọn anyị na ezigbo di nye na ezigbo nwa udo dị n'ezinụlọ ya n'iwe ọ na-ayọ unu ụmụ ọgbụ anyị si na ọjị ka anyị ji n'aka na ọjị ka anyị enwe anyị si na a na-amadugo unu nzu unu ụmụ ọgbụ a na-ama unu nzu ọ mụ na-akwụdoli ya mụ uchi bụ ụzọ nwa nwe onye gwuo ha bụ mmiri enwere ọzọ igbo ndụ aka ji ọbụla ebe na-aja ebe a sị mmadụ kpọkụ unu dị n'ụlọ ọkwa na m amara wee gbọọ unu donela ma a na-ele ụlọ agụ na nsọ a na-ele ụlọ agụ na nsọ n'ọnwa ka nri ka m emetere mezie nye ka ọ dị mma elibe anụ ewere azụ kwụọ ụgwọ na ezibe azụ ewere anụ kwụọ ụgwọ anyị si na unu niile ya anọkọ ọnụ iwe a na-ekwu okwu egwu udo iwe a ga-eme ka udo dịchia anya ka anyị nọ ịchekwa agba mbọ udo ahụchia anya bụ udo ahụchie anya ka anyị nọ n'ihe wee sị na ọ ga-egbu oyi ite ọ na-esiri unu wụ ma ọkpụ esichiche enyi udo ghachi na ndị na-ada amoosu aghazi ada nwa amaka oke igbo amoosu ndị na-aghasa nwa amaka oke igbo ire aghazi aghasali ndị na-emebi ile ire egwu aghazi a na-emebi ihe unu ya enye ezigbo di unu ga-achụrụ ya ndị ilo mmụọ na ilo mmadụ na ọjị ka m ji n'aka na ọjị ka a na-enye unu ya emeli ewe gbala otu emeli ewe chafụrụ achafụ ya nwa amaka oke igbo oke ahụ eluwi aka na eke luwie n'oye mee ka olute nso luwie na agwa luwie na nkwọ otu aghara agba ya na otu aghara agba mma ekwu o metụ evulu ọ bịala igbu egbu onwe o si na isi na awaji were nke chụọ na wee sị na ọjị ka a na-enye unu a na-enye unu ọjị n'otu unu wọrọ ụmụ ọkpụ ọ sị bịa were ọjị gị chiri maka iwere ọjị chiri maka ewu mmekọtazi ya na ụmụ ọkpụ ka iwekọtara ọnụ wee sị na ọgbọ wee soro na ọgbọ lee nọ akwụ wee soro ibi ọgba mmanya na iwe anyị na-ekwu okwu ewu iwe ọma ọjị ka a na-agwa n'abanye bụ nwa amaka oke igbo ọjị anyị na-agbawa na-enye gị unu ọrụ ma ọkpụ oke nke unu mana anyị wara ya ata ya ọrụ nwa unu ya ata wee sị na onye ka anyị ji were ekene unu ekene si kedu udo obi adịkwana na anyị kenele unu ụmụ ọkpụ anyị ewere ọjị nke nne unu wụ ụmụ ọkpụ na ndị ichie unu na nwaanyị ndị ichie ụmụ nwanne unu anyị na-enye ya na-abụ ụmụ ọkpụ na anyị ndị ichie ndụ nke ya esi ikwu nne na nke ya na chi anyị enyekwa unu anyị na-abụ unu wụ ụmụ ọkpụ unu ya ebunite nwa unu enu n'ụlọ akwa di n'iwe ọ na-ayọ ayọla o si welu ayọ enyemaka udolie na wee sị na anyị kenere na ọ welu nke masịrị ọ ya lutezie nso nne m eweluzie nke masịrị gị nke ewu nke emere na chi welu nke gị welu ọjị na ya chịkọlụwa ncha chịkọlụkwuo nke ọ ya jerezie jee ka ịkụpịaba kụpịawaziara ncha na ọbagolu ugwu ọba anyị si na ọnya anyị ego unu ọjị ụmụnụwa ụmụ ọkpụ amị ọkụ ka m na-enye unu na-abanye wụwo amaka oke igbo o ji esili unu wụọ ụmụ ọkpụ ya na anyị ite ọrụ ụmụ ọkpụ be nna na ikwu nne ọ si nwa ọnụ na eke nwa ọnụ na oye nwa ọnụ na abụ nwa ọnụ na nkwọ anyị si ndị ichie ya aṅụ ụmụ nwanne unu chi nya bụ nwa amaka ya aṅụ ya na ezumezu na ọra ya na anyị asị ndị nọ n'aka nne ṅụọ ọnụ ndị nọ n'aka ekpe ṅụọ ọnụ ndị nọ n'iru ṅụọ ọnụ ndị nọ n'azụ ṅụzuo ọnụ ume emekwe na iyi eyinye
ọnụ sọ mmịa ka unu na-enye m na ngwanenu ka m kwuo mere nye ihe ehihie sọ mmịa ka unu na-enye m ka m nwụchaza ka mkpọdo isi mana eji m staịlụ nke oyibo na-akpọ staịlụ were anyị wee sị na ekene m unu abịa na nchịkọta na unu na-agha adụ n'Igbo dụ n'oyibo weta oke ya ka emefu nke na-adụ ya mma ịrịa ndụ ka unu ga-enye ndụ n'elu ndụ arụ ike n'elu arụ ike ọṅụọ mmiri oyibo ya wuli odo n'ugwu ṅụọ mmiri oyibo ya wuli odo n'ugwu ọ ya adụ n'Igbo dụ n'oyibo ṅụọ mmiri oyibo nye Egbenigbo ọ nọ n'iru ọlụ ya na-aṅụ ṅụọ mmịa ọ yara avụ ya gbakọta na ego ọ ya kwa avụ ya emeghelibe emegheli nke oyibo ọ na-akụwakwu ya ma ụnụ kụcha idokwu ya ịma na ndụ egwu na-aṅụ mmịa dị mma ọ na-aṅụ mpaya enwekwuba brand wetu na anyị ewetakwa nke bụ hero ọ ga-adụ nnekwu emee nnekwu na eke mee na oyi mee na abụ mee na nkwụ ọ ya wuo oke ada nọiwe anyị na-ekwu anyị la nwụọ isi unu si emie nnekwu ọ ya gaziri eke site n'aka nne bịa n'aka ekpe si n'aka ekpe bịa n'aka nne ezugbo oke ya na-eli ya aka oyiwe ekwuru weta mmiri oyibo nye unu ṅụọnụ nwee nke Igbo nye unu ṅụọnụ nyadụ ya mma ọṅụọ mmiri oyibo nyadụ ya mma na-arụ ọṅụọ mmiri be anyị mmiri Igbo nyadụ ya mma na-arụ ka m welukwu nke dowe na makwu m na na-ajọ njọ ka aka na-emedugo anyị enyekwa unu mmiri ndị ichie mee ndị ichie o wee zuo oke ọma ọma ọnya bụ mmiri oyibo ka unu soro na bụ mmiri Igbo ka unu soro ndụ bụ unu wee rie na ụmụ nwanne unu bụ ụmụ ọkpụ ezumezu ụmụ ọkpụ be nna na ikwu nne unu na ndị ichie bụ unu na chi unu nwụzuo ndụ nọ n'aka nne ṅụọ ndụ nọ n'aka ekpe ṅụọ ndụ nọ n'iru ṅụọnụ ndụ nọ n'azụ ṅụọnụ ezugbo ka a na-enye unu nke unu lili nwezie nke unu nyere anyị na-eli mana ọkwa unu na-eli anya na-eli amazịkwa ma aghụghọ adụ nke wee sị na ka mmekwa ọnụ eze ọnụ ọka lacha aka na ọrụ ọsọ mgbapụ anyị kenekwala unu ruo ndị ichie oke ọ eziokwu nke ka ọ sị nọ nke ọ nọ nke bụ nke ọ ya bụ o tinye n'ọnụ tinye n'isi iwe a na-eme wee anya na-ewu ya nke ọ na-etinye n'isi ama mma aghụghọ adị ka ọ rafuru ndụ nnekwu bọtụlụ baa na nke obele ma ọ mara nọ nke na-akị ya egbogote ọ na-aṅụkwu Heineken so Heineken aṅụ unu ya edutie na mmụọ ka ọ baa n'ọlụ ọ baa n'ọlụ ọ ṅụọ ya nye emenie nsogbu ya bụ stout ụwa ka ọ na-aṅụ mmịa ndị ichie ka ọ bụ a si ela ọ si wee dị ọ ṅụọ ya nye merụnye arụ nye ewu na uke nye ewu na ọ ṅụcha ya na ọ ghara ama onwe ya n'ọya ka ọ na-enye unu ndị ichie ọ na-enye unu ndị ichie ka unu ọ ṅụọ ya ya bụ n'alịa nsogbu ya bụ n'alịa nseke ọya nke a nke gị nwa ya eti mana nwee ndidi nye aka adụ n'ọkụ ya ogo ma the rate iji adaivu stout mgbe si na anyị na-enye unu ụmụ ọkpụ anyị na-enye enyecha echi wee nyewe ụmụ ọkpụ a ga-emechi ya ka ọ ya adị ụmụ ọkpụ anyị ekene gị uchi nwa amaka nwa adịmokwu mgboyi ogo ka o si wee dụ wee mere na ọ ya enyeche na jụọwa anara akpa abịa nwa amaka nwa ya ara akpa abịa ụmụ ọkpụ anya bụ
ite ya nwa amaka na-esiri unu ọ bụla na-eweta iwe mmebi ka unu wofi ọya weta ya ọ bụla na-ewetala iwe mmebi unu wofi ya n'anya bụ agbọghọ na-enye unu bụ ụmụ ọkpụ agbọghọ unu bụ ụmụ ọkpụ unu jechele ije di nwa amaka ya eje nke ọra atọ n'ụlọ ọra abụ nna ya anụ unu ya eweta ezigbo di kenye oke na di nọiwe ọ na-achọ nọiwe ọ na-ayọ unu wee na-ayọ unu nke ọbụla ya eweta abụ ogbata urie unu wofulie ma ọ na-ayọ unu na ọ na-emegheli aka na ọra anọ na-eche mmadụ enyere m eline nwa nke nwe ọ ji were emegheli aka ka unu mee ka ọ gaba agaba ndụ na-adịghị amoosu adazina ndụ na-aghasa ibe aghasazina oku unu ka ọ na-enye unu n'iwe mmụọ na-eli bụ mmee ọnya bụ mmee ka ọ na-enye unu ibe mmee ka unu mee ka ibe dị n'iwe ọ na-eme ndị gwọrọ ọgwụ ma ndị na-echele aja eche ka unu vuli evuji eluba nke ọ na-eme ka ọ gazie wee sị mmụ nwa bụ Chibụzọ nwa nwoye bụ ọnwa bụ mmiri enwile ọzọ Igbo ndụ aka ji oge Egbenamma Ejiegbundiilo Ejiegbundiilo na-akwụdoli a sị na ọdụgoli ya na mma wee sịela ekwu ka ọ ga-adụ n'ọka anyị na-ekpekwa na ọra niile nọ n'obi nyere mkpado na ọdụgolo onye ọbụla na mma dukwuolu m nwa na onwe m wee sị na ọnya bụ ite unu na-agbụ azụ ya ka ọ na-esili unu ọ gbagolo unu aja nwaada ọ ite ka ọ na-esi ka o sielu unu ite unu bụ ụmụ ọkpụ ụzọ ahụ anara aga aga ka ọ na-aga ya na-anya eji ana na-abụla ya isi ije ọiwe ọ na-ayọ unu ma mmaghara egbute mmadụ egbutene onwere onye o ji nke ya agha na agha si n'ezi agha ezinụlọ agha ikwu na ibe aghara elu isi nya nwa amaka ọnya ka ọ na-enye unu ụmụ ọkpụ ọrụ ụmụ ọkpụ be nna ya na ikwu nne ọ sị ka unu niile izugbo ezugbo nya na ya na-abụghị ya sị ka unu zukọta nyawo chie n'ọnwa ọkpụ ka ịbụ na ọ na-akpọkwukwere ya sị ka unu niile liko ma ṅụkọ nọiwe ọ na-ayọ unu ndị ọbụla na-echele aja echiche a sị aja ibe ba na-eche ba bụ n'obu ọ ghara abịa na mmezu na ndụ ya nwa bụ nwa amaka okiri na ya ka ọ na-ayọ unu ọ na-akwụ echelu mmadụ nke ọbụla o chelu mmadụ bụ aja iwe a sị na ọ na-ayọ mgbaghalụ ma mgbe ọ malụ kwu ma mgbe ọ mara wee kwu na ọ na-ayọ mgbaghalụ ya ma nke mmadụ na-eche elie ma nke mmadụ ichegolie onye ahụ ayọrọ mgbaghalụ na ọ ma na iwe o mere adịrọ mma na unu bụ ndị ichie unu bụ ọranya na nwa amaka yi unu jide onye ahụ na ọ ya bụ iwe ọ na-ayọ unu na nke ọbụla o metere mezienụ ka ọ dị mma biko nụ na-ayọ ka a na-ayọ anyị sị na ọ ga-adụli ya na mma ọ dụgoli ya adụrụ ayọrọ anyị kwuru ọnụ mmadụ bụ ọnụ Chukwu ọnụ ka Chukwu ji wee kwụrụ okwu ọnụ ọgwụ nwoke ya agwụ ọgwụ nwaanyị ya agwụ ọgwụ nwoke gwọrọ ọgwụ nwaanyị agwọrọ a sị na o nwere iwe ọ ga-eme ya nwa amaka okiri dosi ka a were ike na ọgbụwa onye nwa amaka okiri nwa amaka okiri ya eji ike na ọgbụwa ya na eke ọgbụwa ya na oyi ọgbụwa ya na agba ọgbụwa ya na nkwọ n'ọwụ ka m kwụ n'isi onwe m ka ọ soro ọbụla ya anyị kenere Egbenamma si na ọwa esogolo ọbụla enu agwụsoli ubi agba mmana anya nne m bịaja ka iwelo nke iji wela akpali anyị jeza na ọdan
bịa were chiri ji a. Come on. Ọtụtụtazi eji na ezigbo ndị dị mma.